na ọ ga-aṅụlụ m iyi ma ọ bụrụ na njesi obodo oyibo bata na o nwere nwoke ọzọ fụrụ utu ya anya. Ife a bụ ife gwalụ nwunye m ọkwelụ bifo m wee nụbụ ya. Nwunye m a na-agwa unu maka ya mụ na ya na-abọfụlụ n'iru akwụkwọ wee kpakpasịa. M wee laiki anya sị ya na nna abata m wee jesie bata ọbụla ife ọ gwalụ m ọ bụ na ife m fụlụ ka ọ bụ yọtago. M wee sị ya na m ga-anụ ya mụ na ndị befe kwụsie. M wee kpọọ ya wee gwa ya wee sị ya na m atago afụfụ je obodo oyibo na nkuchelu feche na nkọlụ gị ụzọ si wee je obodo oyibo tigbuo onwe gị na mkpa ịghọta na and because of that na ma like ndobe nwaanyị na Naịjirịa nọrọ obodo oyibo na-akpata ego na-enye ya obulu utu m na-ebunye nwoke ọzọ na nke a ama mme. And for me to be sure and have rest of mind na njesi obodo oyibo bata na ọ ga-aṅụrụ m iyi na nwoke ọzọ akụrọsụrụ ya bifo m wee senye ibọn gị. Mgbasị anya okwelụ. Esi a na ọ bụkwa na njesie bata o wee jụ na ọ ma ṅụrụ m iyi ya gwakwa ndị befa o na fa ga-enye m ife niile m melụ n'isi o ahụ ịghọtago ya jee gwa ndị befa wee jee gwasa ndị be ha sị na ndị be ha kwere. Mgbe mụ na ya na-abụọ na-ekwu ihe a etepukwa m etepu ọkwelụ bifo m wee mee gie mesie gie hapụ ya na Naija jebe obodo oyibo. Ọ sị bụ nne ya nọlụ 3 years bifo nya wee natakwa ọzọ na o nwee ka o si wee dụrụ ya ịmago ka ọlụ obodo oyibo si adọ. So ya wee nata ya jesielu nata fụ nwunye ya na ya na-abụ kenesie ya dụrụ quick to Ibongi because na ya bụ traditional man. Ya wee sị ya bụ ochetazikwa ihe ha kwuru don ya na-remind ya each time fa na-ekwu okwu na fon ma ọ na video call ma everything. Ọ sị yes. Ya wee sị oke na ya ga-eje ka ya prepare dị iyi ka ọ ṅụọlụ ya nwunye ya kwelụ. So mana ka ya gwasịzịrị ya chọọ ịpụ ọ sị ya na o nwere ife a chọrọ ịgwa anya sị ya kere ife o wee sị ya na ọ bụkwa na ya ṅụsịala ya iyi anụnwa kịta na ya ma ṅụsịkwala iyi again. Ịghọta na ife a ga-abụ first and last ọ ga-ejesi obodo oyibo nata ka a ṅụọlụ ya iyi na fetie kịta anụnwa dozi stronger than ọdụ before wee nụbịa. Ịghọta na duto na ka o jebeziri obodo oyibo ya were onwe ya nye Chukwu n'aka ka ya wee nwee ike na ọnwụọ without ụmụ nwoke. So na ya ga-aṅụrị ya dị iyi duto na ekweghị ya na nkwa mana nke a ga-abụ iyi ikpeazụ ya ga-aṅụrị ya ya ma mmezi again. Ọ sị bụ nne nwunye ya wee kwụsie ihe a ya sị ka ihe obi ini ọ sị na ife amini bụ na gịnị mere na faith ya adụgo stronger now na Chukwu o and ya believuzi na Chukwu kịta na ya kwetelie mgbe ọ na-achọ ịnụ ya duto na ya dụrụ as strong as ya dụ kịta duto na ọ pụziri ya were onwe ya nye Chukwu ka ya wee nwee ike na ọnwụọ na ife a ga-abụ iyi ikpeazụ ya ga-aṅụrị ya like na ya ma tries ya next time na ya ga-aṅụrị anya because na gịnị mere na ekweghị ya na nkwa na ọ bụrụ na ya maara ife ya ma kịta na ya ka ekweghị mana nsogbu adọrọ na ya ga-aṅụ ebe fakwulu ekwu. So ịgbago onu ya sị ya ya wee je nọlụ wee chebe ihe a wee je nọlụ wee chebe ihe a wee chesie ya wee pụta wee si oke na nsogbu adọrọ na ọ bụrụ na ife ịchọ den na anyị luo na ife ị ga-agụzi bụ na ọ bụrụkwa na o nwee nwoke cross go gị since nji wee hapụ gị. Ịghọta na denụ ma kịta ma na future na o nwere nwoke ga-akụrọsụ gị as long as na mụ na gị na-abọbi like na ọ ga-etinyezikwu na future ebe ọ chọrọ ka ọ ṅụkwaziri ya iyi ọzọ ya wee kpafizia na ọ ga-etinyekwu ma future. Nwunye si ya ọ sị ya so na ọ ga-anọzi na ya bụ iyi ka o wee bụrụ ofu ṅụọ ebe ọ sị na ọ chọrọzi ịṅụ. Onye nke amamife. Ọ sị m nwunye wee na be ha jee gwasịa ndị be ha because na ndị be ha ma na ekwuru ekwu o. Ndị be ha wee sị ya kedu ihe ya nwa mini ya ga-etinyekwu na future. Ịgbago onu ya na ndị be ha wee kpagide kpasịa nwunye ya wee nata wee sị ya na ọ bụrụ na ọ chọọ ka ya tinyekwuo ma future as long as ya na ya na-abọbi na ọ ga-abịazi kịta ka fa na-abọ jee ṅụọ iyi na o nwere nwoke ga-akụrọsụ nyanwa denụ na o nwere nwaanyị ga-akụrọsụ nyanwa bụ nwoke denụ ya ṅụziali ya iyi afọ ọ chọrọ tinyezie in future. If not nọ ife fakwulu na ya ka ọ ga-anọ na ya. Ya wee sị ya ka ebe nke a sikwa wee bịa ọ sị ya na ebe o si wee bịa na ndị be ha si na nyanwa na-awa anya
ịghọtara na nyanwa na-awa ya na ya nwa ṅụọ iyi na since o jebere obodo oyibo na o nwere nwaanyị ya na ya na-abụọ segoro ibongi maka na ha dị sure na ọ ga na-esi ibongi every week. Nwa ha nwaanyị nọrọ na Naija na-eche ya 3 years kwetekwe na ọ ga-aṅụ iyi iji gosie dat na o dobere onwe ya nwayọ o wee chọzie ka o tinyezie na future na ọ pụrụ na ihe ọgwụ afọ ọ ga-anọ wee nata bụ 2 years mana ọ nọ 3 years na o nwere ike ọ pụọ ọzọ nọ 6 years ma ọ nọ 1 year iyi ejidezie nyanwa na ya ma mmie oles ma fana abụọ ga-aṅụ dị iyi together then ya ṅụzarịa nke fakwel na nkwa if not na ya ma mmie ya wee sị na ọ bụrụ ife fakwuru o wee bido wee sebelu ha okwu dị umeanụ wee sị na ya ma ṅụọ oles ma ha ṅụọlụ na o nwere onye ga-afụ nwoke ọzọ ma onye ga-afụ nwaanyị ọzọ bifo nya wee ṅụọ nke future ka adụshọ na ọbụrụ sọsọ ya nọ na-eche ya ama ṅụọsi iyi ka a hapụ ya na Naija jebe obodo oyibo. Ọ sị m nne na ihe a bụ ihe ha kwuru ekwu bifo nya wee nọbịa na the only difference dị n'ihe a bụ in future and na nwunye kpatara ya maka na ọ sị na nke ga-abịa ikpeazụ ya ga-aṅụrị ya iyi ọ na-achọziri ya hapụ ya pụọ na ọ ṅụsịa nke ya hapụ ya pụọ ka o koghelibezie ka eke a si ama ebe ọma ṅụọli ya iyi na obi ama ndụ settled na ya ma mme naanị ya ma mme ibie. Ọ sị bụ nne na ụmụ nwaanyị na-awa anya na ya ataga afụfụ struggle otu ju obodo oyibo ma ife otekiri etu go obodo oyibo at least na sacrifice nwunye ya ga-enye ya bụ idobe onwe ya nwayọ maka na ebe afọ ya nọ ya na-akata for ha na ya na-egbogo na-egbede na-enyekwa ivin ma ndị be ha ịghọtara na kedu ife o jiri ga-anwụrụ ya iyi akwa ịghọtago. Ọ sị m nne na ọ bụrụ na ya chọrọ ịkpọ nwunye eji obodo oyibo mana nke ya nata kịta na ife a na-eme bụ ka ya maa ma ọ ga-adị ime ịghọta nkịta ụdị ife afọ ọ bụrụ na ọ dị ime mụọ ofu nwa ma nwa na-abụ bifo ya wee kpọrọ ya duto ife a na-afụ n'obodo oyibo iduru nwaanyị alụọ ọ hapụ gị ka adụshọ na o nwere nke a ji aka wee sị bụ ma ọ dị mma ịgba nwoke iyi ka aje ṅụba iyi na o nwere onye ya na ya ka esiri nwe onye ya na ya na-abụ ga-anọ na ya bụ nwoke na ya na obodo oyibo ịghọtago anything can happen na mgbe ụfọdụ nọọ ibongi ka eji akpata ego n'obodo oyibo ka ife ya ga-eji wee nwee iyi na onye gwa bụ nwaanyị kwesịrị idobe ike nwayọ nọrọ na Naija ebe a na-eprovide for ha kịta ndị be ha wee sewa na ha ekwere na sọsọ ebe ha nọ wee make point bụ na ya gwafa na ya ga-anọ 2 years wee nọ 3 years n'oge ọbụla kwesịrị ịma ka ije obodo oyibo si adụ ọ bụrụ na ijiri enough money n'aka you can come in because na ị ga-agba flight wee nata wee spendikwa ego n'ụlọ ọ bụghị ịghọtago ụdị ife ahụ isi a yes na nghọta. So n'ife ya ji wee wepụta ihe ebe a kịta bụ na fa nọ na ndọrọ ndọrọ na-ese okwu ya sị nwunye na ọ ga-aṅụli ya iyi ya na ya na-abọkwuru ọ kwelu na o kwekwelu nọọ na ya ma ntinye in future ọdụmma ịgbabazi ya nwu nwoke iyi ebe ya n'obodo oyibo ọdụmma ya wee na-eche onye hapụdo zika ka o jebele onwe because it's obvious na ọ chọrọ ikip ifefakwu na o nwere ka ọ ga-esi ngọli ya iyi for 3 years ya nọ n'ala ma ya ṅụzi na ndị du n'iru na ihe ọ na-asị na ya machukwu na ya abalị nna na ya mere ibie na ebelieve all these churches a na-ekpe ịghọta na nke a gbasara ya isaida na ọ ṅụrụ nke fakwu